ndị be bịa kwa n'ụfọdụ ka nwa dibịa nwa si egbu ndị mmadụ wee na-esi anụ fa n'ite na-ata onye onufuru ebe anụnwa afa ya bụ Ekene Nnamani ife anụnwa na-eme n'ama agụ nze nke dị na Nkanu Enugu steeti unu echetara ife onyonyo ahụ wuru ewu n'ihu akwụkwọ ebe a na-asị na nwoke a na-egbu mmadụ bịakwanụ na ya bụ nwoke na-egbukwa mmadụ n'eziokwu bịanụ ka unu were ntị unu nụrụ mmadụ onu ogbugoro nwoke anụnwa unu furu n'ebe akwa bụ ndị bụ chọvel wee na-achọ nwanne fa nwaanyị che na onyiri ya na ndụ famadụ n'ite ka ọ na-esifa wee na-eri n'ime ụlọbie ka esi bupụta ite a ewepụtakwara m akpa nke nwaanyị ahụ n'ime ụlọbie ka ọdụ ngwongwo niile ewepụtara ebe a ma akwa ụmụ nwaanyị ma wigi ụmụ nwaanyị amụrụ fancha niile ọkụ witi jenareto nwoke anụnwa mmegosi unu ebe a maka ndị nwekwa n'ihu akwụkwọ anụnwa unu ya abịa ka unu gele ajụjụ ọnụ agbara mama nke nwoke a ọ na-akọwa na nwa ife anyị eme nwa ya si mee ya na ya bụ nwa esokwugwe wee chi igbu ya bụ mama ya unu ya anụkwa nke ụmụnne ya ndị nwoke kwuru mbọsị a kpọrọ ya wee gosigharịa mmadụ onu ogbugoro unu fu foto ndị mmadụ ekpopụtara ebe a obodo otu obodo ịbụọ ma onye ọ chọrọ ịnara anị ya unu ya egechi ife niile alụ na-emekwa na unu ya afụ mgbe ejere na nke igwe a na-ajụ ajụjụ were ya kupe na-eku onwe ya aka ya etiri unu intaviu emerie ka unu nụkwa n'ife o kwuru maka ndị ka na-achọ dibịa na-ejebefa ma ndị ka na-achọ ndị isi ndị nchụaja na-ejebefa ma lụkwa na ebe unu na-eje ndị agbakwa ife unu che na fa abụ bụkwa ifefa bụ aka nwekwara ezigbo mmadụ n'imefa mana ndị ajọ mmadụ na nke ikpeazụ a fa akarịkwara akarị last 2 weeks mụnwa Christopher Ngene mana bịa na akpakata ya nwere nwa batara ọkpọkpọ gị maka egburu mmadụ egbu mmadụ anyị nwa ụmụnne ya jụrụ ajụjụ ahụ na-agwa ya 2 weeks ago jụọ ya ụlọ ya nke ahụ etere aka na ụlọ na-echefu jụgodi ihe ọ zara anyị I've from one day. Yes, onwe video wetakwa ebe ọ na-agụbụ mmadụ nwere video ajụ nwanne m ọkwagotukwu ihe a o nwere tupu ya na-azụ na-asị ise ise na osi na ndị ahụ ya ahụ ha ga-agba ọsọ enwe ka ha nọ ya ebe a enwesị ya gọọ na ndị niile asụ n'ọya bikọs onwe nwere nwa na ọgụ apart from nke ọnụ ya na-agba na ime ihe ọ zara ọ sị ihe ọkpọ ihe na ihe gwara ya bụ ọnwụ mgbe sị ya nwere mmadụ niile na ndị bịara igbogo nkwuru dị iche bụ na obere nwoke nweta admission IMT na ya ha bụ nne ya ebe ọ gọbeghị even once ọ sọ ebe a ka ọ na-aga ya na-egbu mmadụ Mama nwoke agụbe nke bụrụ na m megidere jebe n'ugwu ezema n'ugwu eze achịbike ndube anyị ndube ya ebe a ka ọ ga-ejere m pịa na ọbịa ugwu ezema na-agachi n'ọtụtụ mbere nwadabe m todukwube m shina nọ na afọ adịshina enye eji agụ edoji agụ ụlọ ya na be ga na ekene ebe gị bụ oge duna ife anyị duna ọrụ Michael anụ anyị duna nwata be ndị o gwuru aka iju andị n'oge na-eme ị ga-emere ebe ị na-agbago hapụ ndụ agụgụ igwurago m jiri nwayọọ ka ọrụ ndị ụmụ isi enu bụrụ nwanyị be ndị a hapụ ibe anyị na-aga ọ bụ onye meru ka anyị ji wee nọta adị bụ nke za ka o meghere ọ na-emekpa Chineke abapụta ọgwụ Chineke bapụtara na ya olugbo ndụ isi elu anọ uru Chiekene nye paru ngwongwo o debere ogugo to na mgbe nwanne nwoke kotekwara n'ụkwụ ka bịa ka obo ndị ụmụ ọkpara n'ọchịrị aka ya adụghị mana amachi bekwa jebekwa ebe na ụgbakwa ama so na ọba ebe dị na nke a na-achị enye dịkwa anyị niile na-achị ejidekwa na onye achị ejide ka oge na-eme ọfụ mana achịkọ ha aka iji mana biko mụchi ọbụla ụmụ nwaanyị ibego gbakọtakwa na sofe na-eme ife na anyị ma onye biko madam enwere ofe ajụjụ m chọrọ ịjụ n'ihe gbasara ihe ọjọọ ahụ nwa gị nwoke na-eme ọ bụrụ na enwere ihe ndị obodo kwekọrịta nkịta anaghị eme nwa gị nwoke a ma gọọmenti kwekọrịta anaghị eme ya kedu ihe ị nwere ike ikwu na ya ya asa gaa n'iru ime ya ka ya asa hapụ ime ife ga-achịkwa anya na aka nke na mmadụ ka agba isi osi na onye ji ụmụ nwoke atọ na ụmụ nwaanyị atọ na ha ga-amụjugbuwe ụlọ mana ibe a na-eme nke dị mana ọ bụ nna ga-anụ
Ibe ge furu mu. Unye anya nwa akpofu nkiru nwata na. Na ade ike. Nye bụ nye. Aba ka okuru. Nye na ade no ma ye mu nye na ade. Ya. Ọ dị kwa egwu. Why have I tried to come? I don't want to go. But I want to go. So because now so wagging, but they support you go join. And also in the Kuabu, Amari Hobo, we Amari Hobo, I gave a shame and I'm out of Nango. What can I go show you? Go show you, go show you. Yeah, Bana. Ani mmadụ ekene mewe ka anyị si n'ogo emecha etinye ọnụ afụ na ogolo ana na ọwaye ka oguru onye a na-ekwu oje na ana wee na-abụchicha akpụ mmadụ na ụmụ ọkpara na aka na-ekwu maka ihe ọ lụrụ ebe a o ji wee duchi ụzọ ọgwụ ọ na-agwọ n'etiti ụzọ na ụmụ ọkpara akwatụsi o jekwa na ana mmadụ je na-agbasa aja na ọ na-enyo na-ehopụchichi akpụ niile onye a ka ọ na-adị ana na-ekwe na ya pụta kịta ndị na-alụ ya wee gbaa ọsọ na ọchọbere ha dị ya na afịa jide akpụ niile akọ na ana ọ chọrọ ịnara mmadụ n'ike wute ọgwụ ọ bụrụ na ọgwụ ahụ awọkwazi o jezi ebe a jide akpụ niile a na-ehofuchi si na ana bụ nke ya na-emebisi ihe niile akọrọ ebe a wute ata gwara anybody unu afụghị ya unu afụghị ya ọ gbasaghị aja na ọkwa na ya na-ehofuchichi akpụ ebe a ka ha rute kịta ndị na-ehopuchi akpụ fụ ka anyị na-abịa ha wee gbaa ọsọ getago so oku na-afịa n'anya na agadi nwaanyị ọ chọrọ ịnara anị ya ọnya dị ya ọ chọrọ ịna nwa ya nwoke anị ya unu afụghị ya nwaanyị mmadụ na-ebe akwa unu afụghị ya n'anya maka na onwere onye na-ekwuri ya ka o ji tụọ ịta nwaanyị nara nwa ya nwoke ana unu afụghị ya mana anyị sị na nke ahụ ya eme n'anya ekene ebe nwe ka na-eji etafụ wee mara na alụ ọ na-eme n'ụmụ akpara na na-eme omenala na-agwọ ọgwụ were ọgwụ wee gbuo ya na ọ na-eme omenala jiri ọgwụ na-eyi ndị mmadụ egwu jiri ọgwụ na-ekechi ndị mmadụ na-anara ha na-anara ha ihe ha nwere ebe a nke e nyere obodo ojetie aka nke personal ana ojetie aka efughị ya na ihe a ji ekwu ya bụ ka onye ọbụla fụ ihe na-eme na be anyị na ụmụ ọkpara biko ndị nọ na mba onye ọbụla gbakaba ahụ ka abata na Disemba yutu obodo abata na Disemba ndị obodo ụmụ ọkpara bata na Disemba ka anyị mara ka anyị chido edozi ụmụ ọkpara biko nụ na ihe anyị na-ekwu na ihe o mere akpụ nwaanyị mmadụ akpụ mmadụ kọrọ bifo mmadụ eme ụdị ihe asef akpụ akabeghị aka ijide na-ehopụchichi ya osisi akpụ niile a jide ya na-agafe na-eti na ihe ọ ya eme akpụ na-agbabara ahụ akpụ nwaanyị mmadụ aka nwaanyị mmadụ si ebesichi akwa bụ maka na o nwere onye enyemaka mana nsogbu adịrọ unu na-afụ ka o si eme maka oge ọ ebido ebido na-enwere onye na-ekwuri ya kwunu na afịa na nke ọ dụchiri ụzọ ndị obodo kutusi a na-ekwu ọzọ bụ ana dị n'akụkụ ya si na ya goro ndị mmadụ a na-agbachi nkịtị ụdị ihe a ga-esi ndị mmadụ a na-agbachi nkịtị biko ụmụ akwara unu bata ka anyị tie okwu ọnụ ozigo ebezina na mata ba ci ka kwuru nya machi no no wede ya ta tan ga jere shi mata ba ci no ba ba ji ko ma se to ga duwe unu enwe ka wonu do na nu de ma be mo o lu ba ma no shi na fo bo le ke na ba sa ofu nya na ba chi fu ma mu shi me gugi iji na gugi o shi na no shi nya be ko mebe no mebe ke me nya ta no ko mebe be nwe ka na nya ko tu bele na de ti mbo sho ko ji o pa ike de ko na ngo kan ta no oji o ke onye ba shiru onye je ri ribe no ta ro bo ana eme ni ya ge nya ri fo o shi na nye me ni na we na ko pita lo pa ko
ekene na efu m gana esi m na bidi aka ụmụ ebe mmanụ ya mmanụ ya na ga-agwọ ọgwụ chimụtara gị ezu ji agwọ ọ na-egbugbo mmadụ na to me mata bi won de ego no ma de professional ga tu no jo yen to fi wu ko fa do mo se o bo na me ko ma si ju ko ka ni okay maketa ke ga na sha o de ti ko mi be ke ma no go de be ke no jo ba tu mo ma be mo e de lo fu mo ma be mo na nya me mo nya si nya me mo o mo be mo nya do ha mo no o ma ke be ndike mo ke ko o mo ma se mo ke na me ba na kwa ma o nya wa ne ne da kwa mo ti ko mu fe okay wa be go ke o ba be go ke o ba be go ke ah he do tun ka bo ke e de go ke okay jo ba le na kwa na shi mo ni ko na eme mu ani ba me ko pa ko e ke me wata nya ni me wata nya ise